Dejoru. Mama Ogulele. Aine kile. Aine kile. None. Una do well. Yes. Thank you. The chairman. Chairman with a greet. We hello. What did happen here tonight? Everybody's happy. You do well. You do well, Chair. Thank you, Chair. Thank you. Dalo. Yes, para himself. The paracetamol. Dalo. Thank you. Yes, sir. Dalo. Thank you. Dalo. Essa sua de ganoso.
Biko maka onye ndị nyonyo mana ya na ama na na-esete. Na onye bụ m na-esete na foto kita. Onye na-esete bụ Josephine Ona. Nwunye omeka nne ya wali ofeda. Josephine nwunye omeka nne ya. Ma omeka nne ya bịara. Na-etighi ezi bọchị bụ. Peter Ezugwu wee lụrụ nwa a na-akpọ Josephine Ezugwu. Onye na-ele anya bụ onye Peter Ezugwu mụchara era mama anya mụgide. O wee bụrụ na ọchebọlecheru ke m shazo ije wesị m bịa buru benye mara yere nyo wee bịa buru benye na amịara ke nnokwu wee mirigide nga orute ụbọchị Chineke chọrọ mihar nya be me o magaga am buko buka ko kum han gu gweshu ona afutan mu gorokuru maka na obezigbo nna na ebe m no no rie chetem na ka Chineke ka irma mu ne dabara o lerma mu go ke nwati pani klemat wesu ke tata me gboru di ku be mu bia gwa ndu mmadụ wee kwụmụgwọ omume na-eka ọchị bụ iji ala n'udo na ọṅụ ndị iji ala ihu ugwu jadị n'anya metụpụta azụ gị jadị n'anyị terere ka hụ ike doro anyị kpegide n'anya ekpere mbi nọ ka ihe ga-amakwa gị anya ọrụ ka ọmụmụ ga-atụ gị anyị n'ọnụ nwanne ụmụnne m ndị ga-amụtara gị ọmụmụ si ha pụta ka ego ha mụtara zi ka ego ha na-azụ ka anyị zụtara ọmụmụ ka ọmụmụ anyị na-egwu nke Chukwu n'aha Jizọs. Amio, ya gazie, ya gazie. Ka ịgọ kore, ka ịgọ kore. Ka ịgọ kore, ka ịgọ kore. Deje ọrụ, deje ọrụ. Deje ọrụ, deje ọrụ. Biko na rukwa ekele na jenu omeka nne ya. Amen. Na edoga kileshire n'ike. Amen. Ka mo ọchị. Deje ọrụ. Oke nwa. Deje ọrụ. Ka mo ọchị. Deje ọrụ. Ime o. Unu nwere anwụrị. Ime na. Daalụ daalụ. Ime na. Daalụ daalụ. Deje no. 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 Ọdụ mmadụ ala Deje. Bụ ndị nyonyo anyị ga-ama ndị anyị na-ekele oge ụfọdụ anyị ga-ama ndị anyị na-esete mana o nwere ka m si ahụ echite ụtụtụ ijeme iyata ọdụm ka o nwere ka o si gbasa na gị na ya na-eme ebe a today biko ka ọ manị m onye m na-ekele na onye m na-esete kịta ka o si gọwata gị na ha na-eme ebe a tata onye na-ekele bụ Emelike Ezugwu Junior onye a na-akwata papa m ya bụ nna m keta ebe m ji mere na keta ya mara m n'ịhụ ọ bụ nna m ma ya bịara gara eme emume na asị a echite ụtụtụ anyị na-eme mmemme enyi ma anyị mere nwatin Sọnde anyị mere nwatin Sọnde ya akwa anya n'ugwu ikpeazụ ka ọ laa dogide na ọ bụ ezigbo mmadụ ọ bụrụ ezigbo ndụ ọ bụ peacemaker ọrụ ga-achọ okwu achọrọ m chi na mmadụ na-akọchi anyị ga-abịata ka akwa anya n'ugwu na onye medoro si medomene ya anyị lọta ka anyị mere ka o mere n'ụwa o merewo mmadụ n'ụwa na ekpere anyị bụ ka Chukwu nabata anyị ka ochie ngwa ochi eme n'ụwa ụmụ anụ gwụọ ya ochi eme n'ụwa nabata ala eze nke eluigwe ya bụ anyị na abịa eme ya bụ ekpere anyị n'isi enye alụsọ ọdụma ya gazie ka ịgọ kore kelee ndị be gị biko ana m ekele etu anyị bụ ndị na-ese ihe nyonyo chi ese na anyị anaghị ama ndị anyị na-esete n'ọbụla ka o si wee dị na ana m ahụ kemgbe ụtụtụ ị na-agba mbọ eme ka ihe dị na ahajiri ọfụma o wee na-emetụta m n'obu na ọ dị m ka nwere ka isi mara nwere ka o si metụta gị nwere ka o si wee jikọta gị na ihe na-eme ebe a taa biko onye ka anyị na-ekele ya ka mana anyị ka o si wee dịrị ebe a taa ka ndị onyonyo onye na-ekele bụ Honorable Patrick Ezugwu onye ụmụ Agwene chara asatọ onye ụmụ Arụji Agwene Patrick Ezugwu onye isi ọchịbụ Peter Ezugwu
Kurumba, Okuno, Moyalate Chila, Shajan Chile. I nekle Patrick Ezugwu. I am better having a poster JP the Quade. Yes, Patrick Ezugwu JP. Yes. I nekle. Thank you very much. I pagali very Jerusalem. And do the Mayan hold and I am 107 years. Chief Patrick Ezugwu. Also, I got no I nekle. Because you can kill it. Hello. Issue I nekle. Also, I want photo in Council of Elders. Bed dog and a cook when you get an issue in a Council of Elders. They kiss you who got Chichinya working born on Ọchịchị anyị na-ewute anyị na mgbali ọgbaliri mana mgbali ọgbaliri n'okpuru anyị ghọta na eze chite oke abịa ma onye kpọrọ n'okwu ohegwu anyị bịa n'ọbụna o nweghị mgbe ihe ite tikporo agharị adị ya wee bụrụ na anyị na-asa eze chite oke abịa na ihe akpọrọ n'okwu okpuru anyị ghọta na eze chite oke kpọrọ mgbe ya nọ n'aka nri n'ọkwa o kwuru anyị ghọta nọ n'ọgbọ maka na ọ gbara ka onye maka tayara oke ohegwu anyị bịa alụsọ kana onye bụ kele onye isi Kana mbali msono yimne klek na kra njire kabo ndadi lewe bani muno mo pata reba ndachede mo ndwe pata mo kamu ko odile gem ami kenna ai na do onya mi ko jo na ni ko to onya mi ko ma ya ni ko ma ire dile kenna anya na ka krayo kwani yele diro wa otoru Jesu nando ebe ejeo eshi kurima ejeno anu ekleo ejeno secretary ode akwụkwọ anyị na-ekele ego kere ka o si dịgara gị n'obu n'ihe na-eme taa ihe a na-eme taa obu m dị ọcha mana asị na ọ bụgo mọgọ ọnwụ o nwere ka obu m adịgacha gị na ọ na-eni iweji anya na ọ bụ ya gbasara ọnwụ ọ gị na-eme ka mana nsogbu adịghị maka na ya bụ nwoke ọ gbanyere agbanye o tegbuo anyị nweta dobere ụdị mmadụ kwụrụ ụmụ maka ụdọ ọchịchị anya ama mma buru gaba ọ dị mma maka na ode akwụkwọ na ị na-ede n'ihe siri onye isi Peter Ezugwu ya bụ onye isi mbụ bụrụ Kristian n'Ụmụagwa maka ọ bụrụ Kristian onye isi na ọ kwadogo omenala ya ka final kama na o wefutere ihe ga-atụpụ oyi omenala emegide nke dị oyi abịazịa na ọchịchị anya dewagara iche maka na ọ chọrọ gị mmegbu n'ụzọ abụla ụzọ o wetakwara ihe ọma ọchịchị anya maka na ana m erote n'ihe dịka akwa 2006 na ya bụ mgbe konstitushọn Ụmụagwa chawapụta n'udo na-ereviu Enugu efuchere ya dị aga
tinyekwa ma nke ọhụụ ka o wee nwee ike regara na anyị ọrụ ọfụma ọ bụ na ọchịchị anya maka na ije na ya bụ constitution na post wee tinye aka n'ime ya blekata onye mbụ tinyere wee bịazie na ihe gbasara Paul Ụmụagwene na-arụ Paul ha dakpa ome ọ dakpa ome na ọ bụ na onye isi soro wawa so n'ụbịa n'aka o mere ndị mara enye ihe ha wee jee chọgide n'oyibo wee chọta ndị mmadụ maka planning ha bịa mmemme ihe oyibo na-akpọ renovation, reconstruction and well, let me say development of the core. So that is not the end maka na abịa na gbasara n'Okobu ịma na Okobu anyị nwere mgbe o rutere na-eso mana site n'aka onye isi Peter Ezugwu na ọ sara Okobu abụghị ihe kwesịrị were ya na nwayọ na Ụmụagwene bụkwa na ofu maka nwaanyị si jee bụ ofu na ọ bụ let us be our brothers keepers anyị were nwayọ na ihe dị ọkụ ji anọkọta jụọ oyi so ya bụ ka ọ dị ọ bụrụ na agagide ya ọ rụrụ n'ọkpeka ọtụtụ okwu ala siri mgbe ọ na-achị ma egudugo onye mechiri dodara so na onye isi Ezugwu Chineke goziri enuge ọfụma sitekwa meta na ụmụ anya na ogoziri enuge nye enuge ogologo ndụ o wee bugide buchere andị ọmụkọ o nwedịgo onye ọ chọrọ inye nsogbu ọ bụrụ na etem ji adị ruo mgbe ọ bụ na ọ ji adị tem thank you very much. Ebe sekretary anyị na-ekele ego ọnụ ma ikwuru nwe ọ gara ka a na-asị gị na go minutes eji ọrụ ana m ekele God bless you. Madam, now, second missionary journey. My oh my. You are welcome. Jesus Christ. God bless you. Hi. You are welcome. Anna, the mayor himself. She's very your presence here has no price. You cannot quantify it with anything. Thank you very much. Your presence here cannot be quantified with any amount. Look at you. Thank you very much. Thank onye ka mụ nikele Charles Wang. anyị na-ekele gị Charles Wang biko kedu ka ihe na-eme ebe a tata shi metụta gị anyị na-ekele Chineke ịkpa nna anyị bụ onye isi ọ gbalị ka mgbe si agbalị Chineke ebe Chineke si n'oru ya bịa na obodo azụ adị n'anya ọyị anyị na-ekele ọkparụ n'obo pati be anyị onye bụ onye ameleke na ihe na ọba awụrechi
ihe na-agba ụrụ ọgwụgwụ n'ọnya mere sef na bikọ na o nwere onye abụrụ dago ya ndị mmadụ ekwe ekweresi ka ya mụta onye ya ele ya nka so e nwere pati nwana anyị nwoke na mgbe ọbụla ma dere ba na onye shido neat so na-ekwe na ọnya bụ onye ọbụla na-eme onye nwoke na-ebe ahụ nwaanyị na-ebe ahụ ka ya mụta onye ya ele ya nka de Patrick na onwe Chineke nyere aka onye ga-enwe ebe ọnọdụ de Patrick na onwe pati ba bụ onye megozi na n'ọnọrọ ka ọ ya ọ bụla bụ young boys ọ bara na ba 2 weeks ọ kwadola ọsụ Chineke chọta mana ebe ọbụla ọbịa ọkpara na nkata tuele ha mee ka onye anyị kwere aka na ojiwe nọ na ihe ọbụla ọbụla na ọ dịgọ ike mmadụ nwụ ya bụ ihe osogozi ebe onye ọbụla ụlọ ka ọ bụ so anyị na-ekele Chineke na ebe ọbụla ọrụ ntaza dị n'anya ọyị ọ tara agụ ọgbanụ ka nwụta agbanụ anyị na-ekele ka Chineke na-ada nsị n'afa Kraịst onye nwe anyị. Amen. Igor Kole. Dejoru. Dejoru. Onule nwara. Dejoru. Ọ bụla ewetara ego m eke iji ozi ọ bụ eweta onye nọ n'ụlọ na-edozie na-eme ọ na-agazi n'anya n'anya ihe anyị nọ na-abụ ka akpụkpa manụ ya Chineke na onye na anyị ka anyị kpụkpa manụ ya ụtazị adị n'anya ọya Amiyo. Ami. Dejo. Biko anyị bụ ndị nyonyo anyị ga-amata ndị anyị na-ese mana o kwere m nghọta na otegwo mme m na-ahụ ịnọ ebe a wee nọ siri ike ọ bụghị nke na ya agaghị eko biko onye bụ anyị kelere ndị anyị ndị ka ihe na-eme abịa tashi je gbasata gị mama anyị bụ Olimechi nwunye Onyeisi Peter Ezugwu mama m sọtara sọtara nwunye Dejoru. Akwụkwọ m ọnọdụ ihe niile mechaa abịa na elile dị sam ahụrụ m onye na-akụ ekwe abịa ka asị na ọ bụ ihe ọnwụ onye ruru 100 years ọ ga-abụ ihe oyi na Chukwu wetara Chukwu daalụ. Dejoru Chief Francis also. Biko onye ka m kelere? Ọ bụ Chief Mike Ezugwu. A na-ekele gị ọfụma. Ahụ m na ya na-emebe atata n'onwe ka o si wee jikọta gị na ojisiri gị ike maka na ịbịakwama ma keta ị nọ n'onwe fa na ịnọ ka na-asị gị na next 1 minute na emove na ịnọ ka asị gị na ịnọ beg biko kọma na anyị ka o si ejikọta gị na family a ka o si ejikọta m bụ o jikọtara m n'ọtụtụ ụzọ. Nke mbụ na nwunye nna ya anyị na-akpọta na mama m bụ first cousin. Onye mụrụ nwunye nye na ịmụ mama m bụ several mother. That's number 1. Number 2 bụ na mụ na ụmụ anya na-asọ mụ na nwunye m na-asọ anyị na-echi ite na mụ mụrụ nwatakịrị na agbamegwụ ebe a so ụzọ ochiri ite mpara Dejoru. Anyị na-ekele gị ndị ekperi na-ekpe n'isi ụmụ kwuru ụmụ onye ha na-akwa tata mụrụ. Ekpere m na-ekpe n'isi ụmụ kwuru ụmụ na Chineke nna ga-echebe ha. Chineke nna ga-edo ha ezigbo ndụ. Chineke nna ga-anọghị n'ihu anaghị na-azị mgbe ọbụla maka na onye ahụ na-eme mmeheta dịrị ezigbo ndụ dịte ndụ aka ụwa nlesa bụ ezigbo mmadụ. So ekpere m na-ekpe bụ na ụmụ anyị nle ji enwomi onye ha anyị na-eme mmemme taa n'ịbụ ezigbo mmadụ inwe ezigbo aha Dejoru. Daalụ. Ka Igor Kole Chief Mike Ezugwu anyị na-ekele. Daalụ. Biko onye ka m kele? Onye ikele bụ Chief Ataja Christian. Ataja Christian anyị na-ekele go ịmara ịbụ ndị nyonyo anyị si ide na ya anaghị amacha ndị anyị na-ese mana o kwere m nghọta na kemgbe nọ be na ịbịara gị dịka asị gị na ya agaghị eko na ịbịara kete nwekwa na ịnọ n'onwe gị ala mee ka ị nọ na ọ bụ ya ndị nsị ka na-asị gị na o buru agada iburu agada na ọ bụ sọsọ n'itukwu ala so agada hụ iburu fụtara nne nọ be gị kedu ka o si gbasa gị na ndị a na-eme ebe a taa Christian? Anyị bịara be Adam nwanyị dị Bolineji. So
na-echieve ada anyị nwaanyị so anyị bịa ka anyị nọkwuru wee nọzere n'obi na ihe dakwasịrị ihe dakwasịrị abụghị echi ihe ọrụ nna anyị n'ogo ọnwụ ọ nọrọ ikenye mbere ikenye n'oye n'olu onye ekele ọnụ so anyị sị ka anyị bịa kwa anyị na-anụ a na-akwa anyị n'ogere nkatara eje daalụ ọrụ anyị na-ekele gị eje ọrụ ọ bụ onye ka m kele bọọlụ ata anyị na-ekele Atako Nigeria Atako anyị na-ekelechi gị ike o kwere m nghọta na edo na ụmụ onye a na-eme ihe gbasara n'ọnwa anya tata biko o nwere iji echeta ihe abụ nwoke mgbe ọ dị ndụ dịka a na-asị gị icheta na ụmụchi gị na-asị mgbe ọ bụrụ mgbe ọ bụ nna anyị bụ hard working man ọ na-arụsi ọrụ ike and o mere mụ na ụmụ na-agbachikwa mbọ ike maka ya zụrụ ọrụ ọ dịghị na-eme ka onye sịrị afọ anyị na-agbachi mbọ ike ahụ enyekụghị anyị nsogbu ya bịa mmụta n'eke anyị ọ na-akwa anyị mmadụ buru ure ọ bụ ezigbo mmadụ o buru ezigbo ọgụ anyị ga-enwere ihe omume ọ na-eme adịkwa ya maka ndị nsọ anyị na-azụ ka mere eme anyị na-ekelechi gị ike bọọlụ ata daalụsọ ọ bụ anyị ji akwa na ọ bụghị ya ji akwa anyị nke a wekwe kwere m nghọta deje wo kedu ka o si gbasata gị na ha na-emebe ata wute okpu mme ya ikporo arụkwa nke ha gị dị na ndị chifu eje ọ bụ gụba awolowo Mahechi mbụ Ichie Omudo 1 Nenguru Ichie Omudo anyị na-ekele Enugu ya kara ọ bụ eziokwu daalụsọ ọ bụ ọnwụ zuru ike iso n'azụ eziokwu ka a pachitere ya na-eme abịa wo ka o si gbasata gị na na-eme ebe a taa onye gbasatara m na onye ha nwụrụ bụ nna m bụ onye chiri echichi ma mbụ nwa ya meta nwaanyị echikwa m echichi mgbe anyị dị obere na ya bụ na-akụchi n'anyị ihe o nwere mgbe a na-abịa kpọba anyị n'ime ụlọ ga na-eti anyị ihe ọsọ pati gị tishi eke ka ha mara ma itighe nwanne ha maka ihe na ahụkwa na ya aka ma ya anaghị etiti si itigide anyị ka anyị mara na ọba ebe a nọrọ je ezi m mmata ihe m matara nwụchụ ha baa n'onwe o mere m baa n'onwe na ọnwa ya na-ewute m nọ m na ọ nọtasị m ike n'ekpere anyị ndọwa ga na-ekpe m ka anyị nọruo ka enyi maka na a ga na-anwụ ọsịsọ na ya amaghị na ga nọrụ ka ya na ekpere ga ka anyị nọruo ka ọ nọrọ amio deje ọrụ ka ịgọrọ ka o rere daalụsọ eze ndị Igbo na-aba anyị na-ekele ego kelee na anyị ndị Aba ma ịlachime daalụ. What class are you in? Fourth grade. First grade. How old are you? 4. Okay, 4th. How old are you? 10. You're 10. You're not a big girl. Welcome home. My name is Ada. How old are you? Oh, 23. You're 3? 23. Oh. Yeah. 20. See, I'm 13 years older than 20. you. And you said 23. Okay. 23. Do you understand? So how is Atlanta? It's 5. Good to meet you. Good to see you. Now I'm seeing your pictures. Hope you're happy here. They're taking care of you. Yeah. Very well. Welcome to Nigeria. Thank you. Good job, Ada. All right. How is Chinedu? He's 5. I'm your mom. He's also 5. You look good, eh? You look good. I'm Thank beautiful. you. You too. Okay, makammo. Okay, no. Oda. No. What's up?
Okay, cada one maroon. No. I'm not like a documentary. Good morning, sir. Hey, George. I have one. That's beautiful. I'll recommend colors. Always. You made it when I said, you're making them and phone will so. You made me cause of good guy, you're making me what's on the party. Okay, the house lay down. With the glass. Yeah. How is it? Memory too. What was it? Memory can get it. It's a rapper, it's a rapper. Yeah, wow. Glass. Oh yeah. Manya. My hand. Get a man, Johnny. You know, make na drink. Make una drink. Inachukua mende hapa. Wayo. Omba ishi yedu. Mwabe. Okay. Okay, correct. Wayo. Shike. Wayo. Dore. Wayo. Make all the straight. Make all the straight. Bravo. Anyị ga-evu oche bụ lakọrọ na ebe enye oche bụ anyị na-enye gị ekene Chief Peter onye isi oche bụ Ezugwu ke na akwụdo ọlụla bụ enye onye udo gbara ọsọ echi dọkịta adịchaji na anyị ga-alakọ ezigbote Chineke ime Ebuka watch out brother J yeah I should mortuary ala now hello I know na mortuary I na lazi ala I should mortuary I na lazi ala yeah hello
Onye? Kiss? Eh? All latara. Yeah. Okay, yeah. Why you amada? Anyị brochi eburute nkuku Steven Ezugwu nwanne ya nwoke anyị na-asị gị Steven n'ọchị bụ agaghị nkuku bego anyị ekelego nna gị agaghị ka nkuku bego Mafu no. Ambassador Ezugwu America lata maka ọnwụ papa ya ambassador anyị na-ekele gị na mbọ lile gbara okporo ụzọ ịgbara ya lata maka ọnwụ nna gị eruteme. Take your right again. Take your right again, yeah. Nambo lili barale lowa. Ezigbo ihe ka imeteri. Anyị na-enye gị ekele ọchị abụ. Ezigbo te nwoke. Ezigbo mmadụ. Mmadụ.
Choco. Como chebo. Venye. Aí nem ele bueu. Ndo mo ngwa. Chibu matridi ya. Deje noru. Ebura matasu no ku. Ora ya nguma. Chekebe. Ndani le le ba ko ba ko wa. Ba ko no kali after Christmas bi na.